kamgbe onye iwe pụta ụwa ahụ mgbe ebe a na-eme nwanne ka Steve Village onye nke ahụ na-awụghị ya awụ mbụ ọ bụghị ya bụ ịbụ ọ bụghị ya bụ ịtọ ọ bụghị ya bụ ịnọ even a na-eme ihe asins enwere onye nke a tụtara ebe 3 million naira o ji gaa sọjiri so onye nke a mma asọ ya the lowest. Alright, Igbo bụ Igbo ndị ọma, Igbo ndị m na-agara ozi, Igbo si m na mkwụrụ m akwụrụ na mgbawa m agbawa. Ọwụ Onuru Ube nwanne ya gbara ọsọ ya wawo ihe na-ahụ ebe a taa. Mgbe m kwuru si na m ga na-agara Igbo ozi na Igbo na-eme nwanne, ama m ihe m hụrụ. Ebe a nọcha awụ na Steel Village nke nọ na Port Harcourt, Rivers State. Ebe ụmụ Igbo na-agba mbọ. Sọsọ ebe mma na-eme nwa ogbenye ya wụrụ ọgaranya. Ebe a wụ ebe m nwere ụdị mmadụ dịka ọnwa na ụga na ezigbote nwanne anyị nwoke, biko gwata ya aha gị. Aha m bụ Onyekachi Agodi, ego na mmadụ abụghị ọgbọ. Onye bekee bụ biko? Ahụ m onye Imo steeti. Idatọ North Local Government. Idatọ. Onye Akaọkwa. Dede biko gwata ya aha gị. Aha m bụ Nse Ndụbụisi Ikejimba, Bekunye na Ụga. Bekunye na Ụga? Yes. Ndị Igbo? Ndụ still, akwa m onye Ụga. Ọnwa awụ my brother. Ịma ndị Igbo eji mmadụ aga. A na-eri mmadụ n'ọnụ mana a na-enwe mmadụ enwe. Onye akwụkwa n'ọnụ. Nze anaghị Chukwu obi amara ọnwa na-etiri ọra niile ebe a nọwụ na Steel Village. Ihe awụ ụfọdụ n'ime ndị na-eme ihe, mana ihe m jipụtata awụ maka nwanne anyị nwoke ebe a ka ọ na-agba mbọ. Maazị David Achionye, onye m wetarala unu n'ụbọchị ole na ole gara aga, kpọkuo bekuo n'oke olu si biko na ọkwa isi ka ọ na-ekpu ma ọkwa na-agbatara ya ọsọ enyemaka. Ịma na okwu ahụ anyị kpọrọ ọtụtụ ụmụ Igbo na-zara anyị okwu a. Mana ọwụ maka nke a ka m ji bịa maka ndị Steel Village, ebe ndị na-eme Onuru Ube nwanne, ebe ndị ma na nwanne ha nọ na oke mkpa, ha agbapụta tụkọrọ ya the more than the amount akpọrọ aha. Ndị Steel Village gbakọtara aka tụtara nwanne anyị nwoke a 1 million naira n'elu nke atụrụ atụ. Ya ka m jipụta taa sị na aga m abịa hụ ha, na aga m abịa na ụkwụ na ụkwụ kpọrọkwanụ nwanne anyị nwoke a, maka na anyị gara ụlọ ọgwụ echi gara aga ebe anyị nụ ndị ọkachamara ndị dọkịta ahụ lee anya ya sị na o nwere mmekwata, mana nke ahụ mebiri emebi agaghị enwe mmekwata, mana nke fọrọ afọ ọ na-eji ahụ ụzọ na a ga-emeteli ya na ọ ga-ekpu isi. Biko ọnwa ọgụwa ka anyị na-ele anya, biko kọwara anyị ụdịrị ihe unu na-eme pụtara na ozugbo unu hụrụ ihe nwanne unu nwoke na-agabiga unu agbakọ tinyere ya. Biko kọwara anyị. Afọ m bụ Nze anaghị Chukwu obi amara ọnwa na-etiri ọra. Ebe mgbe anyị fụrụ dịsa abụọ na ya platform asa akwụkwọ nke a na ụlọ anọ na-ama na wesi itizi na platform of Steel Village na ga-ereziri ya ego under 2 days we now raise this money you're talking now. So that's why the ball ka I short na hand this money of maka ndị Steel Village tụrụ ego a when you putting some more they will be happy. Exactly. And you continue working to see other people can help. Thank you. Because when you also a lawyer will help. Ịma asị Igbo o nwere ihe ndị Igbo ji gburu Igbo. Ofu n'ime ya wụ igwe bụ ike. Igwe wụ ihe tụtara ego. Ọzọ wụ ike ọha. N'ọha ekwuele si na a ga-enyere onye aka. Ọzọ wụ Onuru Ube nwanne agbala ọsọ. Ana m ekele unu. Ebe a nọkwa ihe a nka na-ekwu ya wụ Steel Village, ebe a na-ere metalụ, nwere ụdịrị iron a na-ere ebe a. Mana ọ ga-adị na mgbe ọzọ anyị akọwara ụmụ Igbo ndị chọrọ ihe ihe eji igwe eme ha abịawa na Steel Village. Igbo bụ Igbo, ekelele m unu. Ihe awụ Onuru Ube nwanne agbala ọsọ. Onye nụrụ olu nwanne ya biko ya jụọ ese kedu ihe na-eme. Ejukwa na ese nụrụ lekwa ihe na-eme, biko nye aka. Anyị nye onwe anyị aka, nye onwe anyị aka ofu n'ofu. Igbo ga-adị mma. Ọ na asị m ụwa ọzọ m ga-abịa m ga-awụ onye Steel Village. Ụwa ọzọ m ga-abịa m ga-awụ onye Steel Village, mana kamgbe onye iwe pụta ụwa ahụ mgbe ebe a na-eme nwanne ka Steel Village. Onye nke ahụ na-awụghị ya awụ mbụ, ọ bụghị ya bụ ịbụ, ọ bụghị ya bụ ịtọ, ọ bụghị ya bụ ịnọ. Even a na-eme ihe asins enwere onye nke a tụtara ebe 3 million naira o ji gaa sọjiri. So onye nke a mma asọ ya the lowest. So ihe Steel Village na-eme siri ike. Ana m asị biko ka anyị were aka anyị ji wee na-aga. Asị Igbo hụrụ onwe ha n'anya. Biko onye ka m tinye okwu a.
kwurora anyị okwu a n'isi. Ndị Igbo bụ Igbo ekele m ụnụ biko anyị nwawu ndị Steel Village ihe awụ ihe anyị na-eme anyị ji enyere onwe anyị aka. Steel Village wee ezigbo line ka ọ wee were onye line anyị gụrụ egwu si Steel Village wee ezigbo line and ezigbo line aha ka ọ wụkwanị enweghị onye ga-anụ ebe ube nwanne ya na-ebe akwa ya gbachie ya nkịtị. That is what we do. Onye ọbụla nwere nsogbu anyị ga-eme sure na anyị hụrụ onye ahụ na mara ụdị nsogbu onye ahụ nwere mara otu esi asọlvụ ya. So ihe awụ one of the things anyị na-eme ebe a and anyị na-eme Chineke nakwana agọzi anyị na-eche anyị na-edu anyị na-ejebe na-abata a ga-asọ ọ ga-adịrị niile na mma n'aha Jizọs. Ise